N'ụbọchị nke asatọ nke ọnwa Febụwarị 2024 ka Ozo Anayo Agujiobi nke eji SUPINANI wee malụ, ọ bụ ya bụ onye nwe SUPINANI Continental, ka o chetara ncheta ọmụmụ ya ka ọ afọ 49 n'ọnụ oyibo 49 years. Ọ bụ ezie na o meghị ya na nnukwu, ọ sị ka ọ kpọọ ụfọdụ ndị, mana ka o si wee na-eme n'ihi na ka onye si eme ka ekwesị akpọ ya. Ọtụtụ ndị enyi ikwu na ibe bịara iso Anayo ṅụrị n'ihi ncheta ụbọchị ọmụmụ ya ndị oyibo na-akpọ birthday. A wee na-enwe aṅụrị, na-eri ihe, na-ekene Chineke n'ihi ndụ nke o dobere Anayo, ya na ahụ isi ike na ngọzi nke Chineke na-ezosi ya dịka mmiri ya na ezinụlọ ya. Eziokwu Anayo Agujiobi abụrụ onye na-egosi na ya na-eje oke ụka, kama na ọ sị na ihe bụ ụka bụ mmadụ ịfụ mmadụ ibe ya n'anya, inyere onye nọ na mkpa aka, na ime ihe dị iche iche maka ịhụnanya mmadụ na ibe ya. Ozo Anayo Agujiobi bụ onye nyegoro ọtụtụ ndị mmadụ aka n'ụzọ dị iche iche, mana be ha na Ukehe ma ebe dị iche iche. Iji wee maatụ, Nwa TV nwere mgbe ndị amaka ekwu buru ngwongwo niile ha ji alụ ọrụ, mana Anayo bụ onye wepụtara obi wepụta ego wee sị na Nwa TV agaghị abụ ihe ga-abịa na njedebe. O wee bụrụ ka onye si eme ka ekwesị akpọ ya maka ezigbo obi nke o nwere ebe mmadụ ibe ya. Anyị wee na-asị ka ọ dịrị Ozo Anayo Agujiobi na ndị be ya na mma. Ọtụtụ ndị bịara mmemme a kwuru okwu nọkwa ebe ahụ wee kwuwepụta ka ọrụ ọma na obiọma Anayo Agujiobi n'ebe ahụ, nke unu ga-anụkwa site n'ọnụ ha, maka ọ bụrụ na ọ bụ naanị anyị na-ekwu, maka na agwọ ofu onye furu na ahụ eke. So I'm not saying I got caught kicker. Like, well, I spell Lord Jesus. So I'm not saying J E S U S Jesus. Happy birthday to you. Happy birthday. God bless you. God bless you. God bless you. God bless you. I got to see you long life and prosperity. He's a jolly good fellow. And so says all of us. For he's a jolly good fellow. For he's a jolly good fellow. For he's a jolly good fellow. And so says all of us. Hooray! Almost we have followed. Almost we have never forget.
Ukehe. Kanna agwage. Kanna agwage. Eze Chidebe. Ndị Igbo na-celebrate ọnwụ and since
n'ụwa m ebelieve m celebrate ọnwụ mgbe m na-eto anọgide ihe mee m ogwu ama m n'ọkpa ka anyị na Christmas ọma m n'ọkpa anọgide anata January na Enugu ebe anyị ọkpa m wee zaa from there as na nwe infection from there graduate anọ m almost 1 year ọrụ m niile wee wuru na ọ bụ ndị Igbo ụmụ m ahụ ihe a na-akpọ m na Baịbụl ebupere iyi afọ ofu so ebelieve m na celebration of death maka ihe ndị eji mara ndị Baịbụl celebrate death ndị ọgwụ onye ike mbụ my friends na ndị uke na-akwa ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ na-ewe iwe na-eji na ndị dị ndụ ndị be anyị have refused to celebrate their life so I believe I'm gonna celebrate my life once I'm alive because every day in a counter death so I'm not under that pressure not to celebrate my life. Afọ mbụ Mrs. Maria Nwamaka Agujiobi n'Ingwu. Daalụ m. Mgbe ị mụrụ onye a ka esi wee fọ ndụ ya mgbe ị mụpụtara ya Na o sikwara ike ọsọ mụrụ nwa eje Continental na Mother of Christ nne m sị m gbagobe na St. Anne sị ha ime gị nke tọrịa ị ga-atụ ya ka m tiriri bunye na food flat butee nwaanyị ya adị anyị mbebe akwasị ha na mama ejekwo na nwa m nọkwa na ya adị na nwere kwatso nwaanyị mụrụ nwa ọfụ na-enedo ha sị m ọbara m basa kama gbago n'elu na nwa m arịpụta nsị gịnị mgbago n'elu abakwa m lebọ a minute ya nwa adapụ akpọbaza papịa ntị na ka ndị Continental ya nwe ejebe ọrụ papịa mara obi ọma ọkụ gbata n'ụlọ ọgwụ ọ dị n'azụ m ọsụmọgịnị na mụrụ m ọsụmọ premature nsị mba na ozu ezu na-echukwu ojegote m stout beer na ihe gbagata sadị ekpote m akwa na ihe ọgaba ya dị so this boy has been a peaceful human being. The labor didn't take me 30 minutes. It was very naga. However, 1986, I'm not with Ofu Nwa. 1986, I dated Christmas. My name is Mrs. Agujiobi, former. Today is the birthday of your husband. Sure. So how do you feel? I feel great. I feel good. I thank God. I'm grateful to God for adding another beautiful year. Birthday is remembering the day the person was born. That's birthday to me. Ndị be anyị na-akpọ ya na mmadụ na-echeta mbọsị amụrụ ya. Amụrụ ya, yes, ncheta ọmụmụ mmadụ. Mbọsị ọmụmụ. Obi dị m mma ọfụma. So far in his life, he's doing great. And I thank God and Akachukwu dị na ndụ ya. Akachukwu dị na ndụ ya from otu anyị si bido wee till now Akachukwu dị na ndụ ya. Adị m akpọkwa ya ọzọ because mgbe mmadụ bụrụ ọzọ. Okay. So ama m ya si anaghị from Omogo so bụrụ ọzọ. So ọ bụrụkwa ọzọ ka m na-akpụ ya. Nwa afọ na-akpụ ya. Ọ nwere special name. Sweetie. It's beautiful. Thank you, man. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Ofu Nwa Anayo Agujiobi. Nwa bụ ma papa Anayo sọtara m. Ife ọbụla Anayo na-eme ọ ga-agwa m anaghị m eme approve. Ọ bụ nwa ọ ṅụrụ mmiri ara nwanyị ọfụma. O nwere uche nwa ezigbo mmiri ara nne ya na nna ya na-anụ ife nne ya na nna ya gwara ya. Anayo ọ bụ onye gị na-aje yere ịma na gị na mmadụ ọ dị egwu wayo
na-enye na nna ya dị egwu wayo o nwere ụmụ Agujiobi na-egwu wayo jee jụọ ndị Ukehe ọbụla. Afa m bụ Patricia Ngozi Nwafọ Daalụ. Ka ebe ụmụ nwaanyị be gị na-etu gị. a na-akpọ m goolu ụmụ nwaanyị. Goolu, daalụ. Ọgọdụ nwoke na-eme birthday ya n'ọnụ oyibo mana ọnụ Igbo asị na ọ tinyere arụ na nrọ tata. N'ụbọchị tata ka isi wee fụ ndị a. Ụbọchị tata amaka m Febụwarị ma mụ mma na-arụ maka na ọ nọ Chukwunna kponyere m ife ekponye na Febụwarị. Anaghị ọgọ nwoke Febụwarị, Olise ọgọ nwoke Febụwarị, nwunye Chukwuma Febụwarị, Chukwudibem Febụwarị, ụmụ ejima m Febụwarị emekwe wee nakwa elu ndị m wee di m nwụrụ na Febụwarị emenyekalụ m ama na nke dị m bụ mgbe n'ọchị kpọrọ ya o wee jebe. Febụwarị amaka tata anaghị na-eme birthday mgbe sị na m ga-abịa ka m soro ṅụrịa na ụdịka bife anyị na-ala ezigbo ọgọ anaghị bụ ọgọ ka nwanne. Mgbe di m nwụrụ ife anaghị o meela anya ma nlozi elozo di m melie ife dị anaghị o meela di m ife dị mma ebe ọ bụ na o so nwee kwa di m mgbe di nwụrụ Chineke ga-etinyeli mmaji kwuru mmaji a ga-enye ya ogologo ndụ na-arụ isi ike nwa ụmụazị ọ ga-azụcha ụmụazị azụrụ ya na nwunye ya ga na-ebi n'udo ada m nwaanyị ọ na-anụ na-anụ enyefe ogologo ndụ na-arụ isi ike na Chukwu na biko ameela m ebele n'ebe ha na ma ọgọ m nwaanyị a ma ndị be Agujiobi niile ọgọ m jere n'ebe ndị be Agujiobi dị m mma a sị Chineke gọzie fa. Afa m bụ Chief Chukwuma Nwafọ aka Ijelukpo afọ otutu m Odogwu. Onye na-eme ncheta ọmụmụ ya bụ onye na-akpọ Anayo Agujiobi ọzọ Ofu Nwa Ukehe. Ọgọ nwoke ka ọ bụ ọ na-anụ nwanne m nwaanyị mụ na ya bụ ọgọ ngọkọ ezigbo ọgọ m. Ka esi wee fụ ndị ya taa. Ka esi wee fụ ndị ya taa. Anaghị Agujiobi bụ ezigbote mmadụ a na-enwomi mmadụ ọra onye ga-agbatabiri onye nwanne ya na-ekwu maka ya ezigbo mmadụ ka ọ bụ ndụ ya bụ ezigbo ndụ ọ na-ebi ezigbo ndụ. Afa m bụ Tobenna Agujiobi. Ọ ihe ọma ka ọ bụ ọ ihe ọṅụ maka onye a mụrụ ọtụkwasị ahụ bụ ihe ọṅụ. O nwere ndị ọ na-abụ amụọ ha dafụ ahụ anwụọ nwee ndị ọ na-abụ amụọ ha afọ ahụ na-abụ ịtọ nwụọ mana ọ ihe ọṅụ na ọ bịa tụkwasị ahụ ụmụ ya ama na ọ tụkwasị ahụ nwunye ya ama na ọ tụkwasịrị ahụ ọ ihe ọṅụ ka ọ bụ. Anyị na-ekele Chukwu na-asịkwa na nwa nwa ya ga-agbapụ na ọ ga-atụkwasị ahụ. Ebere na-ekpere ya bụ na otu a Chukwu si wee mee ọtụkwasị ahụ Chineke ga-emekwa ọ na-atụkwasị ahụ na-aga n'ihu ahọpụrụ ahụ ihe ọma na ahụike maka ọ bụrụ na atụkwasịrị ahụ bụ ebe o bedere nọọ na ahụike kama ọ ga na-atụkwasị ahụ na mpịtọ Chineke mee ka ọ na-atụkwasị ya na ahụike ahụ ihe ndị ọzọ bụ ihe okwu na-eso akụkọ mana ama m na Chineke gọziri ga na-agọzi ya na-aga n'ihu. Afa m bụ Chidi Abodo Agujiobi. Abodo Agujiobi obi dị anyị mma because na taa bụ ọmụlụ ụbọchị ncheta Anayo Agujiobi. Anayo Agujiobi bụ my brother from the childhood na all of m nwa love kwuo ya ịbịa n'ebe ndị Agujiobi niile na a na-asị ya ka e love onwe n'ebe nnọ ọ sị ya na ama mfụ love onwe n'ebe nnọ mgbe ka pempe ha ka bi n'emene na taa birthday ya mmadụ niile bịa ma mụnwa ma onye be m anyị niile nọsịkwa hie ma ndị Ukehe niile ma ndị na-esite ebe niile dị iche iche anyị niile bịakwara ebe a ka anyị soro ya wee chetakwa mbọsị birthday ya mbọsị amụrụ ya ịfụ ihe niile na-aga nke ọfụma mmanya dị nni dị friends ya niile onye ọbụla nọ wee so happy emekwa ya n'udo na-enwero nsogbu ọbụla everything gakwa nke ọma. Ọkaka
Sorry, my brother. Sorry, my brother. Okay. Thank you. You're eating. Get I ask for power. Oh my God, sir. cheta na ọ bụ ndị Wawa TV na-enwetara unu akụkọ ka mmemme a si wee gaa. Sonyere unu ndị Wawa TV na Facebook, Instagram na YouTube. Ị na-eme mmemme, ị nwere akụkọ ntọnaanị nke a na-akpọ history, ị nwee ihe dị iche iche nke ịchọ ka enwetara ọha na eze, kpọọ ndị Wawa TV ka ha nwetara gị ya, tụsara ya ndị mba ụwa. Anyị kenere unu maka isonyere anyị.